abụọ na asaa n'ime ọnwa Mee 2025 wee bịa wụrụ ụbọchị Tuzdee bịa wụrụ ụbọchị a ga-azụ ahịa afọ n'ụzọ ahịa na-azụ n'ala Igbo. Mụnwa His Imperial Majesty Dr. Ambassador Prosper Chukwuka ezi Igbo gburugburu worldwide eze omeiwu ukwu na-agọpụ ọjị n'ụtụtụ were ya ahịhịa Chukwu abịama ka inye ụmụ nwaanyị ndị Igbo na-achọ nwa ndị chọrọ nwoke nyewe nwoke, ndị chọrọ nwaanyị nyewe nwaanyị, ndị chọrọ ejima nyewe ejima. Gị nwa nwaanyị anyị Igbo ebe ọ na ị nọ, ma ị nọ Naịjirịa ma ị nọ n'obodo oyibo, ana m ewepụ aga na ndụ ụlọ ụtụtụ wee na-ekwu na malite n'oge awa ị atụ n'ime mụọ nwoke mụọ nwaanyị. Gị nwa nwoke onye Igbo mana ya na-atụ nwaanyị ime, ana m ewepụ ya ebe ịtụ ụta na ndụ ụlọ ụtụtụ wee na-ekwu na malite n'oge awa anyị na-agọpụ ọjị a imetụ nwunye ya aka ọzọ, ọ ga-amụ nwoke, ọ ga-amụ nwaanyị, ọ ga-amụ ejima nwoke, ọ ga-amụ ejima nwaanyị. Ekpere eze omeiwu ukwu na-ekpe n'ime ndụ n'ụtụtụ. Ana m ewechigheta udo n'ezinụlọ gị, ana m ewechigheta ọṅụ n'ezinụlọ gị, ana m ewechigheta agamniru n'ezinụlọ gị wee na-ekwu na ime ịtụ ụta niile dị n'ime ndụ na ịghachi ya na ihe azafịa. Ekpere eze omeiwu ukwu na-ekpe n'ime ndụ n'ụtụtụ. Anyị wee na-ekwu na ka anyị gwara ya ka ọ lịa.